So Igbo bụ Igbo onye ọbụla n'ebe ọ nọ na a na-alụ civil war na East now. Ọ na-awanye nwa bụ ndị Igbo ndị na-amaghị na a na-alụ civil war, but enwere civil war. The federal government aka ha nọ na ya. Igbo ga-enụ ntị, enwe ihe dị ka IPOB. Anyị ahụ na report ha dere ugbu a na IPOB ga-alie pọmp. Ọ bụ na ụzọ dị mmasị n'aka ya dị ọcha, ya bịa na-ehepụ ụzọ isi ọlụ gaa awọ na isi ihe ala gaa awọ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi dị oke mkpa nke si n'aka nwanne anyị nwaanyị wee pụta, bụ nwanne anyị nwaanyị nke anyị ma ọfụma, onye nke aha ya bụ LOLO Nneka Chimezie. LOLO Nneka Chimezie dịka anyị si wee mara bụ onye isi otu jikọtere ụmụ nwaanyị Igbo bụ otu ama dịka Igbo Women Assembly. Ma ya bụ nwanne anyị nwaanyị bụkwanụ otu onye na-ekwuwanye okwu mgbe ọ dị mkpa ka ekwuo okwu, otu onye na-etikwanụ mkpu mgbe ọ dị mkpa ka etinye mkpu n'ihe gbasara ihe niile na-eme n'ala Igbo. Ma ihe onyonyo a anyị ga-enyo anya na ya ugbu a bụ ihe onyonyo nwanne anyị nwaanyị a zipụtara, gosiri ọtụtụ ebe nke ọ garala nakwanụ mbọ dị iche iche nke ya bụ nwanne anyị nwaanyị gbarala n'ime nchọpụta n'ihe gbasara mkpamkpa ahụ kpara n'ahịa Ekobahaeze nke nọ n'ime okpuru ọchịchị Ọsụ na steeti Imo izuụka gara aga. Dịka o bidoro ya bụ ihe onyonyo, o gosiri mgbe o si Ihiala wee gawa Awọ, wee na-akọwa na okporo ụzọ awara awara nke bụ main road nke si ya bụ Ihiala wee gawa Awọ, na enwere ọtụtụ ebe ndị ọrụ agha obodo Naijiria kpuchiri ụzọ ebe ahụ, na ndị mmadụ anaghị aga ịjụọ asị gị na eliri Ogbunigwe na ya bụ ụzọ. O wee gosi ụzọ ime obodo ebe o sizi wee gawa Awọ. Ya bụ nwanne anyị nwaanyị gbalịkwara ịgba ụfọdụ ndị mmadụ ndị obodo ahụ ajụjụ ọnụ, ịchọpụta nke bụ eziokwu ihe na-eme na ya bụ Awọ. Mana ọtụtụ n'ime ha ndị kwere gwa ya okwu ekweghị wee gwa ya okwu mgbe ihe onyonyo na-ekiri ha, na ụjọ na-atụ imirikiti n'ime ha ikwu okwu n'ihe onyonyo maka ndụ ha. O wee na-akọwa sị na ihe niile na-eme na Awọ na mpaghara ndị ọzọ nke ya bụ ime okpuru ọchịchị Ọsụ, na ndị Igbo kwesịrị ịjụ aka na-achị steeti Imo bụ Gọvanọ Hope Uzodimma na ndị gọọmenti etiti Naijiria ajụjụ n'ihe a niile na-eme. O wee na-asị ebe a na-asị na eliri Ogbunigwe, kedu ndị hụrụ ya bụ Ogbunigwe? Kedu ihe gọọmenti merela kamgbe a hụrụ ya bụ Ogbunigwe iji wee wepụ ya? O wee na-akọwa sị na ihe ọ chọpụtara na-eme bụ na eji nwayọọ nwayọọ wee na-achụpụ ndị Igbo, na nke mbụ ha meburu mgbe a gbara ahịa Eke Ụtụtụ ọkụ, ya wee kọchakwa ya otu ahụ, o wee gafee, na ha esila ebe ahụ wee pụta na kamgbe ahụ nwee onye na-agafezi n'akụkụ afịa Eke Ụtụtụ ahụ. Mana ugbu a na o rule ahịa Ekobahaeze, na nwayọọ nwayọọ ka ha ji wee na-achụpụ ndị Igbo na mpaghara dị iche iche nke steeti Imo. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo, ma nụrụ ka ya bụ nwanne anyị nwaanyị bụ LOLO Nneka Chimezie si wee zie ya bụ ozi ịdọ aka na ntị onye ndị Igbo. Ya mere asịla na Solex sị kama lere onyonyo ya. Ndị be anyị ekene m unu. LOLO Nneka Chimezie na-ekwu, anyị nọ n'ọnọdụ Igbo ebe anyị na-ewetara unu ihe na-eme n'ala Igbo. Ebe anyị nọ ugbu a bụ na Ihiala. Anyị chọrọ isi Ihiala gaa n'Awọ, Eke Awọ bụ ebe ahụ na Ekobahaeze. Ebe ahụ anyị hụrụ ihe na-efegharị na soshal midia na atụrụ bọmbụ na Ekobahaeze. Anyị ji moto, mana enweghị ike ịgba stret ruo Awọ ya ruo Ekobahaeze. A na-akọt ya n'ime. Ka nwanne anyị nwoke anụnwa nwere keke chọrọ ịkwa gaa Ekobahaeze kọwara unu ihe kpatara ha nwawo ndị keke na-eji ha anaghị agbazi stret, ka unu ghọta ihe na-eme n'ala Igbo, kama ha na-agba n'ime. Ngwa nwanne, ele aha Kristian Udegbule, abụ m onye Ọsụmohu nke dị ihe local gọọmenti. Anyị na-agba Awọ dị Ihiala
na-agba straight. But since this year, anyị na-agbazi straight aga awọ Ekobaheze due to problem anyị nwetara n'iro due to ọgba aghara ọgụ na mgba dị na awọ to ihe ala. Anyị nụrụ na elisiri miles n'ụzọ, elisiri pọmpụ n'ụzọ, ọ ya kpata na ọ anaghị agbazi straight, ọ na-agbazi n'ime ọ wee eziokwu. Eziokwu ka ọ bụ anyị na-agba n'iro sọtasị abụ ihe mbigbo ụgbụ n'igwe ka ha gbani sọtasị ọ na-emerụ ụfọdụ ndị mmadụ arụ. And recently some days ago anyị nọkwa na Ekobaheze ebe a na-arụ ọrụ, ihe mbigbo abịakwa dakwa n'ime ahịa kwa gbọwa merụsị ọtụ mara gbusie ndị ogburu egwu. Igbo bụ Igbo, ọ na-anụ na ya. Anyị na-aga Ekobaheze ugbu a. Anyị ruo na Ekobaheze, anyị ga-ewetara ụnụ ọnọdụ ọ dị na Ekobaheze. Ndewo. Ebe anyị na ugbu a oburu isi ụzọ, ebe anyị ga-echikọ ọtọ gawa awọ. Ile anya n'aka nne m, anyị hụrụ Army checkpoint nọ ebe anwa, mana ndị mmadụ enweghị ike ịgafe gbaa straight gaa awọ ma ọ wụ gaa Ọsụmohu. Na ihe m chọrọ ime ka ndị Igbo ghọta awụ ihe a ọwụ chọrọ iji ụzọ aghụghọ chụsịsị anyị n'ala Igbo. Kedu ka a ga-eji wee nwee ndị amị checkpoint mana motorist enweghị ike ịgbafe? Kezi ha na ebe ahụ eme? Bikonu, Igbo bụ Igbo, onye ọbụla na-ebe ọ nọ lite jụọ ajụjụ a. Kedu ka a ga-eji were ndị amị wee sara anyị n'ụzọ? Aseliri mines n'ụzọ, ke ndị liri the mines. Ana m akpọ Igbo ebe ọbụla ụnụ nọ, ndị isi eke na-esie, ndị awọ ọmamma, ndị Ọsụmohu, ndị niile bi okirikiri anụnwa a na-akpọ Ọsụ, ka unu lite mana ihe mere onwe unu. Maka na ihe anyị chọpụtara wụ na ọchụchụ ka eji nwayọọ na-achụ anyị. Emechie na eke ụtụtụ kịta na agbara bọmbụ na Ekobaheze. Ebe niile a na-eme ihe enwe Army checkpoint. Ana m akpọ onye isi ndị amị General Musa ka ọ leba anya na ihe ndị amị na-eme na East. Ọ bụrụ na enwere ike inwe Army checkpoint, ndị mmadụ anaghị agbafe, ọ na ndị amị amaha na ndị mmadụ anaghị agbafe, ọ na ha enweghị ike ịjụ ajụjụ kedu ihe kpatara na ndị mmadụ anaghị agbafe. Anyị ga na-aga n'ihu ka anyị gaa Ekobaheze ka anyị wetara ọnọdụ Igbo si wee dị na Ekobaheze. Daalụ. Igbo ndị ọma, anyị na-aga awọ ugbu a. Lee ụzọ ndị moto si na-aga, ụzọ a adịghị ha mma. Lee mmiri, ihe ewe ohimiri, ebe ndị mmadụ si ihe ala na-aga awọ. Now express dị mma, enwere more than 4 checkpoints nke ndị amị ma nke ndị ebube agụ, mana ndị mmadụ anaghị aga. Asị enwere mines eliri n'ụzọ. Kedu onye hụrụ those mines eliri n'ụzọ? Kedu onye chọpụtara na eliri mines n'ụzọ? Kedu ihe ndị gọọmenti na-eme ma ọ ezie kpọtasịa ndị amị ma ndị authorities kwesịrị ileba anya na mines nwa na-eliri n'ụzọ? Mana ihe a ga-eme about it, agbachi nkịtị. Igbo bụ Igbo, o teela anyị na-eti mkpu ihe a, na-eti mkpu ihe a. Ihe awụkwa eji nwayọọ na-achụsị ndị Igbo n'ụlọ. Agha Biafra ebibekwe, mana nke a na-alụ kịta awụ in gorilla style. Kedu ka ndị amị ga-eji na checking point gbachi nkịtị? Ndị mmadụ enweghị ike ịgafe n'iro. Biko eji m ohere a na-akpọ Imo Light ka ha kpọọ Hope ụzọ dị mma, ka ha gwa anyị ihe o ji Imo steeti mee. Ọ bụ na Hope ụzọ dị mma si n'aka ya dị ọcha, ya bịa meghepụ ụzọ isi ọlụ gaa awọ na isi ihe ala gaa awọ. Ma ọ bụrụ na ọsọ aka ya dị ọcha n'ihe na-eme n'Imo steeti. Igbo bụ Igbo, ọ LOLO Nneka Chimezie na-ekwu. Anyị abatago na Ekobaheze. Anyị na-aga n'ọgbọ ndị anụ, ebe ahụ asị na bọmbụ agbara. Mana ihe anyị chọpụtara wụ na ndị mmadụ na-atụ ụjọ ikwu okwu. Na ndewo. Anyị na-aga ahịa n'azụ, mana otu eji ripọt ya ọ dị ka agbafuchichana. Ya ka anyị ji wee sị ka anyị bịa ka anyị were aka anyị mata nke na-eme eme. Ọgba anụ nwa na-ebe ihe a mekwe ahịa n'azụkwa.
ka anyị ruo mma ma enwe ndị ga-ekwe kwuo okwu nwekwe ndị kwere kwuo okwu anyị ga-ewetakwara ya ndewo idobe ọnụ niile na ebe ịma ihe na nsogbu a na-enwe ewu ụdị ihe a ma onye ọbụla na-atụ ụjọ ndị ahịa agbagburu ọkwa otu ahụ ka o si adị so ihe anyị na-eme ka anyị mara ihe etinye ọnụ ka dis insecurity kwụsị so the earlier ndị mmadụ na-ekwu okwu na-ekwupụta ụwa na-anụ gọọmenti a na-anụ ya anyị aka ịghọtago dịka na anyị ghọta na from here to ihe ala ada agbazi agba ịghọtago so onye nwa ka anyị jiri bịa unu ga-akawa ahụ bịa nna anyị ukwu bịagodo Igbo bụ Igbo anyị ka nọ n'ahịa ahịa na-azụkwa ndị mmadụ apụtago na-azụ ahịa ihe anyị na ebe a na-eche ma ọnọdụ afụrụ Igbo kịta bụ na ụjọ na-atụ ndị mmadụ hinne ịpụtakwu okwu onye ịsụpụtakwu okwu ụgbọa ndị anụ ebe ihe a nụrụ mee bụ chairman ha ka a na-achọ ihe a wee ebe bọmbụ ahụ gbara nne biko mmadụ ole nwụrụ ya ihe bọmbụ a gbagburu ebe a wụ mmadụ 3 ka bọmbụ a gbagburu ebe a so ihe anyị chọrọ ka anyị mara ma ha ga-apụta ma ndị anụ apụta ha hie nne ka ha kwuo okwu ka ụwa niile nụ ọwa okwu ndị Benue kwuru ka eji wee nụ olu ha hụ na enwere ihe na-eme ha hụ na a na-egbu ha egbu ndị ọcha wee tie ọnụ nyanya bụ okwu o ruole mgbe anyị nwa bụ ndị Igbo ga-echikwenụ mkpu ihe mee a ripọtụ ya ka o si mee maka ihe anyị chọpụta ụgbọ ahụ na ihe mee n'ala Igbo anaghị eripọtụ ya ọfụma ndị telivishọn amaghị mma ndị TV ọ bịala ebe a kọva ihe anwụrụ ndị nwụrụ ihe amaghị mma ewepụta pikchọ ha ọ na soshal midia ka anyị hụrụ ozo ndị nwụrụ ihe enwee ka esi kọva ya ọfụma gosi mba ụwa kedu ka mmadụ ga-eche bata ebe a tinye bọmbụ n'ọma ahịa kedu ihe wee ebumnuche ọnya ahụ ọkwarị ka anyị etinye ụjọ na ebe ndị mmadụ ka akwasịsịa etaa ka esi wee mee eke ụtụtụ ada atụzi tata ọ ga-abụ eke ụbahaeze ka a ga-emechi anyị ga-agba nkịtị atụsịsị anyị na be anyị bụ ala Igbo Igbo bụ Igbo anyị ka nọ ebe a na-eche ọ bụrụ na ndị na-ere anụ ga-agadanwu kpọkọnata onwe ha ụnụ ga-anụ olu ha ndewo ihe awụ episode 2 na report nyocha anyị ga-enyochapụta na eke ụbahaeze ebe a gbara bọmbụ so ihe ụmụ nwaanyị a na-agwara anyị ewu ndị na-ebe ahụ gwara anyị ewu na ọ kakwa mma na ha resign go to faith ụta anyị si pụta nebo m si pụta ọ nebo ka bọmbụ a gbagburu ya si madam at least na ya ọta ya na ụgbọala ya laa ahịa ya arahụ ụra mana ya gara nta interview na ụgbọala ya agada arahụ ụra na ihe ha nọwa na ala Igbo kachasị na ọsụlokwu gọọmenti wee echi ịpụta hụ ochi gị were m na-ajikekwe ndị na-eme ihe ha sị m na enwere ndị a na-akpọ ụmụọma na ụmụọma ahụ wo ikwu ha ala kpam so ndị a krietụrụ a court a group a na-akpọ ụmụọma ụmụ Biafra ọ ndị a ka ha ji na-enye excuse na ndị IPOB apụtala kwetie mkpu sị na aka ha anọghị n'ihe na-eme n'ala Igbo so ihe anyị na-agwa ndị polisi ugbu a na onye ọbụla unu nwụdere tara ya na ya sụhụ ụnụ mee mmadụ apprehend ụnụ egbuo ụnụ nwụde ha ka esi mee ndị Boko Haram ụnụ aga mee ha arrest ka erehabilitate kwana ha maka ha awụkwa ụmụ anyị so na ndị a na-akpọ ụmụ Biafra na ikwu ha ala pịam abịa nga ibi nwere gbuo oge so na ha ga-ekwu na m jishi ike ripọtụ ole m ga-eripọtụ ka mba ụwa nụrụ olu ha so mgbe nọrọ ebe ahụ mee ya bụ ripọtụ mgbe jụọ ha na-enwere ndị nta akụkọ bịara ebe asị m na-enwebe ndị nta akụkọ ha hụrụ mana esi aha anyị bịara na ndị gọọmenti jos bere bịa pụsịa ma ndị TV abịado kọva ya ndị AIT ndị Arise ndị Channels ha sị m na-enwe ndị TV bịa kọva na ndị pres anaghị akrọt dị ebe a ha bi n'ihe nwere ike n'ihe ha nọ n'ebe a wụ and anyị na-anụ ihe ahụ n'akụkọ ịma ihe na-eme n'ala Igbo arụ na-eme ịhụ ya na soshal midia gị chesọwashi most of ihe ndị a na-eripọtụ uwe eziokwu ọsọ a ga-abịa mebie nwee oche nwanna mmansi mee ihe abịa kpọpụta nwaanyị gbuo ya otu ya atọrọ elie so otu ndị mmadụ were ezi ụjọ na-agbafushi unu gaa n'Ọsụ local gọọmenti na enwere some villages ọhịa eruchiene so ihe ndị amị na-eme ewu ha na-akọ nka villages nke ha kọnkara abịarugide ụta atụrụ bọmbụ a n'ugbu a na atọla bọmbụ ahịa dịka ugboro atọ ndị mmadụ eke ụbahaeze la ọnụ anyị ripọtụ go na eke ụtụtụ nke awụ ndị amị ji aka ha ozi mkpu a na-eti ka ha ji kwụsị ndị amị ji aka ha gbaa eke ụtụtụ ọkụ gbagbuchie ndị mmadụ chifuchie ndị mmadụ emechi eke ụtụtụ we are challenging onye ọbụla wu onye Igbo ọnụ na-eru n'okwu gwanụ General Christopher Musa nyara ezo a committee ka ha nyochaa ọrụ ndị amị nụrụ n'Ọsụ na ihe ndị amị mere n'Ọsụ ezo dị ezo
Now we have to tell how come go a quarter to near shift to Hana like this from a quarter to no, so that side now, Jabala also. Yeah, for the hour. And that a could behave to wow, so Sahia in the Madanazo, that area, buying and selling. So you are saying I talked about I want one, Agalaga, wire bomb, one madole. Before money here, Mena, Makihan and secretly, silently, nobody reports it. Media they report here. Or make it say now. Nobody will report it because when to nobody reported it. Until I did I need to come now. Obroni Welly Teho Manheim, Echo Baheze, Eba Hakahanogwa, and the Haga Brotwandawo, Hatrondawo, Hane move to Ise Kenesi. Now, by yeah, with them, then in Onoza from Awo to Ihiala, a messene, Guinea Messinia, Aselity, mines. I don't hear on social media, I didn't take it serious. I nearly mine, so no change on damn on your mamma Kaga report in a report on your gadget. Nearly the mines not that road because we don't have a family in January. Where's me a goal on a January? Nearly their mines. I don't talk you will draw. Governor I will hope put or them ndame na federal government wo no report and nearly the mines eba and when not actually pro ndi army when ihe niile ma ndi na edit on bomb ma ndi na eme ga na eba ha check people share mines ahụ ndị mmadụ agafe nke a gosi na enwere plan to systematically nke ndị Igbo nke ndị Benue wo a na-aga eme ndị mmadụ attack no nke anyị na ala Igbo wo edenwere ndị army on ground. Then when they bag on ground, mind you, they bag window to Sadikubo. On Kuman Sadikubo, the federal government contractor, yeah. So outfit had more prayer to Ebubag. So most of the members on Ebubag window to Asadikubo. Most of them are Udundibu. So Anna plant run down, her name move forward. Each community actually secretly. Silently, double actually a move forward, and double actually move. Now, how conquer go a coat to Tohane Rusinabia. Now, Hana Chi conquer, well, now echo Baheza now a hindrance because ever I can dem Madono. Now, I continue their business. In here, I part train a report in a bomb Bubrana. Now, in here, Hane Mezu now, or here already, ha Glagaga do bomb no shame. Ihe check it out now. Make it here, make it again. How may share call Baheze move to another village. So, hang with there, I can't go out. It's hang with there, Fabia, Sana, they systematically federal governments are planned to go her already. Plant Bubagunimu, plant and Dami. So, everyone, you're not on them mad. Now, I be to show you now, my name. My met China in a report to Chapon, I was very upset. Uncle some the media, no, we're not a lot in here she were met. No, what they can when you had tip, Nambia, or an Ambimo state. How come Kaha Grant Tom interviews? I know their Keko get Shawum Grant on interview. Go in him got an oil by Haze. In him any more state, a bono. Killing was your honor. They are using you media people. To suppress us, even on our Pandibu. On what now so one on the Wonya corner, Bawamina Hash, it's a more grant anything. In my hand, that their hands are tied. That's also young Ricky report, now leave police report, no, or they call one or they end or tying him and Mahage, you have a police who no Yamaka report. And of course, na hen wodi people gwa na say him na eba ga chef to like even ndam when mecha say kam ga hunde no lo ogu ujo na ato hen won ye chore ikpom aga no lo ogu ihe media na eme owu no he de kana Lagos so ga na ekwu everywhere they will be follow up nda ha gbagburu aga no ulo ha nga na eme debate alu jia aga echi photo ha enwedo nya huru picture nda ha gbagburu enwedo nya huru nga na eli ha enwedo nya huru nga ha chi ndị nọ n'ụlọ ọgwụ enwedo onye hụrụ nga enwedo onye ma ha nothing. So it is easy, it's not all fake news. So you will not brand the media number how we na agwam that their hands are tied. So the Imo state government obro na washi na in her suppress media, please allow them to report ihe na eme n'Imo state ọ na-enye aka ka ha mara nke na-eme eme mana oteshi enye aka and ihe m ji kweta na ihe ha kwuru mmadụ dịka nọ nso nkwa na report ihe over time anya amanu Igbo no lebru di nwa amadi a ya no na nga and ihe na-eme na ala Igbo onye ejide onye obla gba nkịtị na-aga about their business na ka ngwo na ihe mere na owu na defeat gwa anyị through
divide and rule adị ekwuzi nke ahụ ekwu emerigo anyị through divide and rule. Ihe m chọpụtazi a na-eme ugbu na divide and kill. Onye nọ na-egburu nebere ya agawa because mgbe m na-agwa nwaanyị asị ọkwanụ nke inye n'interview ọkwanụ nke ka agbagburu ya na court anọ na court. So Igbo bụ Igbo onye ọbụla n'ebe ọ nọ na a na-alụ civil war na East now. Mana nwaanyị nwegbu ndị Igbo ndị na-amaghị na a na-alụ civil war, but enwere civil war. The federal government aka ha nọ na ya. Igbo ga-anọ ntị enwe ihe dị ka IPOB. Anyị ahụ na report ha dere ugbu a na IPOB ga-alie bomb. Na anyị adịgo tired of IPOB mere nke IPOB emeghị nke ọzọ. IPOB ekwuola na ọwụ ha. Ihe ha ji wee wụọ security operatives wụ na according to them before ndị abịa anyị enweghị nsogbu n'ala Igbo. Ha abịa nsogbu usubra. Ha enyeghị na anyị excuse with IPOB. Find the criminals. Mind you, na federal Abacha say na any insurgents that lasted for more than 24 hours, there is government has a hand in it. Ayom na yoki Igbo onye ọbụla na-ebe ọ nọ ti ọnụ ọwụ na ebe ọwụ na ndị na-eme ihe akarịala federal government na state government. Biko ha kpọpụrụ anyị ndị amị, kpọpụrụ anyị ndị ebube agụ ka obodo ọbụla ọta awa omemma na ụgbọ na ha recruito. Adị m sure na ndị awa omemma recruito 500 of their youth wee ha n'ụzọ. Ha ga-emenwe apprehend ndị a. Ndị Osihitokwa ndị niile ahụ bịa ebe ahụ recruit ndị Okwo na Anambra State recruit 500 of their youth. Tata ha nwere peace a na-ala Zulu enweghị kidnapping. Soro na ndị na-eme ihe were imported. So I'm your federal government remove your military. Ọkwụnụ mana enwere repentant Boko Haram recruit wee na army butere na South East. Ndị a na-eme ndị Igbo attack now recruit ha butere ha na South East. So we want them removed. Onye ajụra ndị ajụ onwe ya anyị wee n'aka anyị na-esecure onwe anyị. Imo steeti nwoke ọnọzikwana ya ele ote one man ga-ejili ite were aka ya gaa na court doctor governorship ma onwe ya impose on us na-achị wipe out. Marakwa na nwa na most of ndị a na-achị achị family ha nọ ha n'ala Igbo. Onye mecha ya akụ akpa gakwu ndị bịa ka ọ dị. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ya bụ nwanne anyị nwaanyị daalụkwa ọlụ bụ LOLO Nneka Chimezie agụ nwaanyị ka ị bụ. Ihe ahụ na-atụ ọtụtụ ụmụ nwoke ụjọ ime gị bụ nwaanyị na-abanye wee mee ya obodo na-ahụ n'anya. Nke abụghị mbụ ịmalitere tiwe mkpu ma tinyewekwa n'onwe gị were onwe gị gawa ije ụkwụ dị na ya banyewe ebe na-atụ ndị mmadụ ụjọ ịbanye. Ana m asị gị daalụ ọlụ na-ekpe si Chineke nna gọzie gị dịka isi wee na-agbara ndị Igbo mbụ a wee na-asị ndị Igbo ụmụnne m ndị Igbo onye ọbụla tetekwanụ n'ụra. Ndị niile ọnụ na-eru n'okwu n'ala Igbo unu tinyekwa ọnụ n'okwu a. Ndị niile na-achị achị n'ala Igbo, ndị ọchịchị niile, ma ọ bụ sinetọ ka ị bụ, ọ bụ House of Rep member ka ị bụ, ndị niile na-anọchite anya ndị Igbo na Abuja unu tinyekwa ọnụ n'okwu a na Abuja ebe ahụ unu nọ. Ọ bụghịkwa otu a ka esi alụso ajọ ọnọdụ nchekwa ọgụ na mpaghara Naịjirịa ndị ọzọ. O nwekwa ebe ọ na-abụ apụta achụpụ ndị gọọmenti ewere aka ha na-achụpụ ndị mmadụ achụpụ awụnye ndị amị n'ụzọ. Ndị amị kwesịrị inye ndị obodo a sense of security ma sụọ ya n'olu bekee, inye ha confidence na obodo adịla mma si onye ọbụla gawa. Ọ bụrụzia ndị amị batazia mgbe ahụ ka ndị obodo ga-agbapụ ọsọ. Ndị Igbo unu tinyekwa ọnụ n'okwu a. Ndị ọha na eze ndị Igbo unu tinyekwa ọnụ n'okwu a. Ndị igwe na ndị eze niile enwere n'ala Igbo unu tinyekwa ọnụ n'okwu a. Ihe metụtakwara otu onye Igbo metụtara mmadụ niile. Ihe metụtakwara otu obodo n'ala Igbo metụtara ndị Igbo niile. Nke a bụ ome ebe a onye ọbụla gba nkịtị, ome ebe nke ọzọ onye ọbụla gbachi nkịtị. Ọkwa obere otu a, ọkwa n'otu otu a tupu ime ihe na-eme ozuo ebe niile. Tupu ime ihe na-eme ndị Igbo niile agbapụcha ihe anyị chọrọ n'ala Igbo. Onye ọbụla tinyekwa ọnụ n'okwu a. Ndị aka ha dịkwa na ya bụ ihe na-eme unu wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya, deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wena asị gị jide ka iji.
onye a sị ya jide ka o ji ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Nke taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. A sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.